Tata bono orie ma bụrụ ụbọchị nke mbụ n'ọnwa ọfụ ọnwa Mee. Chukwu okike pụrụ ime ihe niile, ekele m gị. Asị ka otito niile, ka ọdịda mma niile, ka isi niile dịrị gị bido n'ebi ebi. Chukwu ọma isi ka ekele dịrị gị. Akpọkọ m oru mmụọ niile na nnụ mmụọ niile ndị na-eri oke n'ụbọchị taa ma bụrụ ụbọchị ọnwa ọfụ. Sị ka ngọzi ọnwa ọfụ bata, ka ife ọfụ bata, ka ego ọfụ bata, ka kọntaktị ọfụ bata, ka bunye n'ọfụ bata, ka ife ọfụ bata, ka ndụ ọfụ bata, kọntaktị ọfụ bata, ihe ọfụ bata n'ime ndụ onye ọbụla nọ under the influence of this voice. Ayọ m ihe ọfụ ka o mebe n'etiti ndị friends of the temple, children of the temple, members of ordinary restoration evangelical mission consecrated group. Ayọ m ndụ ka kara isi ụnụ. Akpọkọ m ndị ajere nke Chukwu ndị n'ọrụ n'ọnwa ọfụ, ka unu nekwa ndị nke m all over the world, sekwa akwa mee ka ife ọfụ biri mere na ndụ ha. Ndị na-achọ nwa ọfụ ka ha nweta, ndị na-achọ ego ọfụ ka ha nweta, ndị na-achọ ụlọ ọfụ ka ha nweta, ndị na-achọ moto ọfụ ka ha nweta, ka ife ọfụ ọba ndị gị elu ebe ọbụla ha nọ na nsọtụ ụwa dum. Achị m na ọnwa ọfụ a ga-ewetara anyị ife ọfụ dị iche, wetara anyị ngozi ọfụ na ọ ga-adịrị anyị mma. Ihe nwetara ọrụ ọnwa ndị gara aga na anyị ga-enwetara ọnwa ọfụ a. Asị nke ọnwa nke ise wetara anyị ihe ọma dị iche iche. Asị na ama anụ akụkọ ọjọọ n'isi anyị n'otu. Asị m ozi isi anyị na-awa anyị ya bụrụ nke tụọ. Onye gwọọ ọgwụ n'isi anyị, ọgwụ gbuo onye ahụ. Onye sị ka ọ taa ya amụsụ gbuo onye ahụ. Asị na ọ ga-adịrị anyị niile mma ebe ọ bụ na ụlọ adọrọ na nsọtụ ụwa dum. Asị m ihe ọfụ mere na ndụ ụnụ n'okwu anyị akpọrọ anyị n'ọnwa ọfụ a. N'ihe anyị nwetara n'ọnwa gara aga anyị ga-enweta ya n'ọnwa ekpere. Ekwem na Chineke, ekwere m na ọ dị ihe siri m ike nke Chineke na-apụghị igosi m ụzọ ngosi luwo ya, n'ihi na ọ gbasoro ihe niile. Obi m siri ike na Chineke emegoro m ya gosi. May the blessings of Chukwu ekwere m ihe niile be with you all. May you be protected, may you be blessed now and forevermore. Ya gosi, udo dịrị unu.